Shey Ndigbo nke na-eme n'ụmụ Igbo nna anyị nwanne ya afụkwa m ihe nke na-eme na Ihiala ekiricha vidio ya Ihiala ike gwụkwa m ebe ofu nwa okorobịa na ofu nwa agbọghọbịa jide mmadụ na-gbuo ofe na achịjigwe gwọrọ ọgwụ achịjigwe eme yahoo yahoo. Mgbe na-asị nke ezi nke na-emezi kemgbe nke a bido sikwa dị anyị ụmụ Igbo ka m na-ajụ ka ebe na ebe a na-eji ya ka ihe ebe na hedikwu ya nna ụzọ adọkwa n'ebe anyị na-etinye isi ụzọ adọkwa n'ebe anyị na-etinye isi ụmụ Igbo ụzọ adọkwa ya eche masị na agụ adịghị eli agụ ka ezi mgbe anyị emebezi omume ka ndị Fulani zi na-emezikwa ka ndị eji igbu mmadụ wee malụ nke onye Igbo na-egbuzi nwanne ya maka iji wee gwọlụ maka ifi ego ikilibezi na amị na Igbo today fụta na egburu onye nke gbuo onye nke afọ igbu mmadụ anyị bụzi ndị Fulani ka m na-ajụ m anyị bụzi ndị ọnwụ ọbara ka ezi mbọsị nke a bidozi so na onye Igbo adafụzi nwanne ya n'anya ka ezi ebe mgbe ịfụnanya ndị Igbo nwere oke ebe ọ na-azị nke anyị gbubezi mmadụ na-egbuzi onwe anyị maka egozi ndị Igbo ọ bụ na ihe ji mmadụ ndị Igbo bifọ bụ ịfụ nwụfa na ya na ichekwaba nwụfa today na anyị nwa na-egbuzi onwe anyị ọ bụ ọzọ ka asị na ndị Fulani na-egbuzi anyị nọ na ndị Fulani na-adị ka fejozi ike egbuzi na Igbo na nọ ndị Igbo na-egbuzi ụmụ Igbozi ka enugbe nke a bidozi itinye isi na soshal midia efu ndị onye nka na-afight ibia onye nka na-afight ibia kata ọgụ everywhere a na-anụ na anụ Igbo a na-anụ na soshal midia imepe soshal midia today ndị ga na-afọ n'aka ụmụ ụfọdụ na soshal midia bụzi ndị Igbo ọ bụ na pastọ na dibia adịghị enwe klash blọga nka na blọga nka na-enwe klash onye nka na onye nka na-enwe klash a na-agbụ nwụfe agwọ ke mgbe nke a bido ke spirit na-eme connecting and confusion na n'isi ke spirit bụ ihe enyi ka eme n'Igbo deliverance sabọtọzi m Igbo na Igbo nka na drag nwụfa ịbata na comment section ife ebe Igbo na-abụ na akụ nwụfọ na-agbụ nwụfe agwọ aka ka ga-eje onwebe gị ji aka wee je a na-ekwu n'egwu na ndị Yoruba laikọrọ ụmụ Igbo na ndị Hausa laikọrọ ụmụ Igbo anyị nwere nwaanyị zi how far ka ezi na ihe na-eme ọgwụkwa ka ụmụaka na-amaghị eji elu ụmụ ahịa ka ga-esi enwe progress ndịka ija a na-ekwu m ka ụmụnne anyị ndị nke na outside anyị Igbo ka fabataba ka faba mebe investment na Igbo ndị a na outside anyị Igbo fa na-afụ ihe na-eme na Igbo today ọdịkafa ga-enwe mmụọ iriloketi na fa na afụ na ụmụ Igbo ndị kere na Igbo na ọgbọ ka fa na-agbazi nwefa ọ ga-enwekwa the spirit iriloketi anyị kwesịrị na-eme omume ọ bụ na ndị mmụnna ya na-asị fabataba ka mebe investment na Igbo ahụ fa na afọ ihe na Igbo mana onye fụ ọkasị efu obi fama yes na Igbo dịkwa ready to welcome them because onwe gafe ebe ọkụ na-agba tinye isi dị so ka ezi ka esi na-asị mmadụ ya bataba anyị Igbo ka ọ mebe investment then mgbe ọbụla ọrụzi na Igbo anọzi ọ bụla ihe na-arụzi dị igbuzi mmadụ iji mmadụ kwụrụ ọgwụ ego iji mmadụ wee mee yahoo ihe na-arụzi mgbe ọbụla ike na soshal midia anọ kwesị iji platfọm gị were promotu ihe ọma na-eme n'ala Igbo ọ bụzi ije na-emezebe na-akpa nwanne gị mgba biko ka anyị retrace our step anyị na-ejezi for ọ dịzi ka ya bụ soshal midia monetization dịka na-agbazi onye ọbụla ala nke ikpeazụ ọ bụrụ na onwe ozi anyị rapụgo ozi ime comedy rapụzi ime music rapụzi ime other things bụ ihe na-emezi online bụzi onye nke onye nọpụdọ na okwunte kamera okwube ka nke esi mee nke a ka esi gba nnụnụ mmịa dịkwa fepu a na-akọcha nwanne ya mgbe ndị na-akọchazi nwanne gị ndị abụzi ndị Yoruba azi na ndị bụ ndị Hausa na-ekilizi gị na anasị na-ekwefa ọrụ ndị nwanasị na fafụrụ nfa n'anya ejizi anyị were mezi karikachọ for the thing so anyị na-fight enemy si na-agba anyị mgba from outside anyị nwa ka anyị reduce kwa enemy ka anyị na-fight enemy nke dịkwa na ụlọ because asị na ilu dị n'ụlọ dị ka agwa abalị o nwere kwa emebe tọbọl isi so mgbe anyị dị min na-fight ndị Yoruba na ndị Hausa na afọ ndị Igbo n'anya anyị nwere nwaanyị ka anyị kwesịrị na anyị nwekwara mmụọ ịfụnanya n'ime onwe anyị ka ọ ya lebe na anyị ọtụ na-echezi chado alụ nke ọrịkwanụ